Akwụkwọ Abụ Akwa nke Jeremaịa, isi nke mbụ. Lee ka obodo ahụ nke ndị ya dị ọtụtụ si nọdụ ala naanị ya. Lee ka o siworo ghọọ ihe dị ka nwaanyị di ya nwụrụ, obodo nke hiri nne n'etiti mba niile, nke bụ isi n'etiti ala niile a na-achị achị. Lee ka o siworo ghọọ ụsụ ndị na-efe ofufe. Ọ na-akwasikwa akwa ike n'abalị, anya mmiri ya dịkwa na ntị ya abụọ. Ọ dịghị onye nkasi obi o nwere n'etiti ndị niile na-ahụ ya n'anya. Ndị enyi ya niile aghọgbuwo ya, ha aghọworo ya ndị iro. Juda ejewo ibiri n'ala ọzọ site na mweda n'ala, na site n'ịba ụba nke ọbụbụ ohu. Ya onwe ya ebiriwo n'etiti mba niile. Ọ chọtaghị izu ike. Ndị niile ndị na-achị ya chụkwuru ya n'ebe dị mkpa. Ụzọ niile nke Zayọn na-eru uju, n'ihi na ọ dịghị ndị na-abịa na mgbe a kara aka. Ọnụ ụzọ ámá ya niile tọgbọrọ n'efu. Ndị nchụàjà ya na-ezu ume. Ndị na-akpagbu ya aghọwo ndị isi. Ndị iro ya nọ n'udo, n'ihi na Jehova emekpawo ya ahụ n'ihi ịba ụba nke njehie ya niile. Ụmụntakịrị ya alawo dịka ndị a dọtara n'agha n'ihu onye mkpagbu. Ịma mma ya niile esiwokwa n'ahụ ada Zayọn pụọ. Ndị isi ya aghọwo ele nke na-achọtaghị ebe ịta nri. Ha eje ije na-enweghị ike n'ihu onye na-achụ ha. Jerusalem echetawo n'ụbọchị niile nke mweda n'ala ya, na nke nwagharị ya niile, ihe niile ya a na-achọsi ike nke dịrị site n'ụbọchị niile nke mgbe ochie, mgbe ndị ya dabara n'aka onye mkpagbu, ma ọ dịghị onye na-enyere ya aka. Ndị mkpagbu hụrụ ya, ha chịrị nkwụsị ya niile ọchị. Jerusalem emehiewo nke ukwuu, n'ihi nke a ka ọ ghọworo ihe rụrụ arụ. Ndị niile ndị na-asọpụrụ ya eleliwo ya anya, n'ihi na ha ahụwo ọtọ ya. Ya onwe ya ezewo ume wee chigharịa azụ. Oruru ya dị n'ọnụ ala niile nke uwe mwụda ya. O chetaghị ikpeazụ ya, o wee rịda n'ụzọ dị ebube. Ọ dịghị onye nkasi obi o nwere. Jehova, lee mweda n'ala m, n'ihi na onye iro emewo onwe ya ka ọ dị ukwuu. Onye mkpagbu agbasawo aka ya n'elu ihe ụtọ niile nke Jerusalem, n'ihi na ọ hụwo na mba dị iche iche abatawo n'ebe nsọ ya, bụ ndị i nyere iwu banyere ha na ha agaghị aba n'ime mkpọkọta ị nwere. Ndị ya niile na-ezu ume. Ha na-achọ nri, ha enyewo ihe niile ha a na-achọsi ike n'ọnọdụ ihe oriri iweghachi mkpụrụ obi. Lee, Jehova, legide anya, n'ihi na aghọwo m ihe jọgburu onwe ya. Ọ bụghị unu niile ndị na-agabiga n'ụzọ? Legidenụ hụ, ma ọ dị ihe mgbu dị ka ihe mgbu m dị, bụ nke a na-eme m, onye Jehova mekpaworo ahụ n'ụbọchị iwe ya dị ọkụ. N'elu ka o siri zite ọkụ n'ọkpụkpụ m niile, o wee nwee ike n'ahụ ha. Ọ gbasaworo m ụkwụ m abụọ ugbu. O mewo ka m laghachi azụ. O mewo m ka m ghọọ ebe tọgbọrọ n'efu, na onye ahụ na-adịghị ike ogologo ụbọchị. Aka ya ekewo yoku nke njehie m niile. Akpakọwo ha n'otu, ha arịgotawo n'olu m. O mewo ka ike m sụọ ngọngọ. Onyenwe anyị enyewo m n'aka ha, bụ ndị m na-apụghị iguzosi ike megide. Onyenwe anyị eledawo ndị m niile dị ebube anya n'etiti m. Ọ kpọsawo mgbe a kara aka imegide m, itipịa ụmụ okorobịa m. Ebe nzọcha mkpụrụ vaịnị ka Onyenwe anyị zọchaworo onye ada Juda na-amaghị nwoke. N'ihi ihe ndị a ka mụ onwe m na-akwa akwa. Anya m na-eruda mmiri, n'ihi na onye nkasi obi nke na-eweghachi mkpụrụ obi m dị anya n'ebe m nọ.
ụmụ m tọgbọrọ n'efu n'ihi na onye iro dị ike. Zayọn na-agbasowe aka ya abụọ, ọ dịghị onye nkasi obi o nwere. Jehova enyewo iwu banyere Jekọb, na ndị nọ ya gburugburu ga-abụ ndị na-akpagbu ya. Jerusalem aghọwo ihe ịsọ nsọ n'etiti ha. Onye ezi omume ka Jehova bụ, n'ihi na okwu ọnụ ya ka m nupụworo isi megide. Biko nụrụnụ, unu ndị niile dị iche iche, leekwanụ ihe mgbu m. Ụmụ agbọghọ na-amaghị nwoke na ụmụ okorobịa m alawo n'etiti ndị a dọtara n'agha. Akpọkuru m ndị na-ahụ m n'anya, ma ha onwe ha ghọgburu m. Ndị nchụaja na ndị okenye m kubiri ume n'obodo m, mgbe ha na-achọrọ onwe ha ihe oriri ka ha wee weghachi mkpụrụ obi ha. Lee, Jehova, n'ihi na ahụhụ dịrị m, ngịrị afọ m na-anụ m ọkụ, obi m na-atụgharị n'ime m, n'ihi na enipụwo m isi nke ukwuu. N'ezi, mma agha agbabawo aka nwa n'ụlọ ihe dị ka ọnwụ dị. Ha anụwo na onye na-ezu ume ka m bụ. Ọ dịghị onye nkasi obi m nwere. Ndị iro m niile anụwo ihe ọjọọ m. Obi atọwo ha ụtọ na gị onwe gị emewo ya. Ị ga-eme ka ọbịa bụ ụbọchị ị kpọsaworo ha wee dị ka mụ onwe m. Ka ihe ọjọọ niile ha bịa n'ihu gị, gị mekwa ha dịka ị meworo m n'ihi njehie m niile. N'ihi na izu ume m dị ọtụtụ, ahụ adịghịkwa obi m ike. Akwụkwọ nke Abụ Arịrị, isi nke 2. Lee ka Jehova, Ada Zayọn si were iwe ya. Ọ tụdawo ịma mma nke Izrel site n'elu ruo ala. O chetaghịkwa ụkwụ ya n'ụbọchị iwe ya. Onyenwe anyị Jehova alaala ihe niile dị n'ime ya. Ebe obibi ya nke Jekọb, ọ hapụghịkwa ya. N'iwe ya, ọ kwatuwo ada Juda. Ebe wusiri ike nke Ada, ala ahụ ka ọ dara. O merụọ alaeze na ndị isi ya. N'iwe ya dị ọkụ, o bepụwo mpi niile nke Izrel. O si n'ihu onye iro aka nri ya pụọ. Ọ gbakwara ọkụ na Jekọb dịka ire ọkụ nke gbasara gburugburu. Ọ gbapụrụ ụta ya dịka onye iro. Aka nri ya gbatiwo dịka onye mmegide, gbuokwa ihe niile dị mma anya n'ọkụ. Ụlọ ikwu nke Ada Zayọn, o wepụtara iwe ya dịka onye iro. O tiri Izrel ihe ma ree ụlọ elu ya niile. O bibiri ebe obibi ya dị elu ma mụbaa n'ime ada Juda, n'ebe akwa ma na-akwa akwa, n'ihi na o bibiri ụlọ ikwu ya dịka ubi. O bibiela nzukọ ya. Jehova emewo ka echefuo ememme na ụbọchị izu ike nke Zayọn. Ọ kpọkwara eze na onye nchụaja n'iwe ya. Jehova hapụrụ ebe ịchụaja ya, kpọọ ebe nsọ ya asị, nye onye iro mgbidi ụlọ elu ya n'aka, mee ka ọ bụrụ ihe eji achọ mma n'ụlọ Jehova, dịka n'ụbọchị oriri. Jehova kpebiri ibibi mgbidi ada Zayọn. O setịpụkwara ụbọ akwara. Ọ dọpụghị aka ya n'ibibi ihe. Ya mere, o mere ka e wusie mgbidi ahụ na mgbidi ahụ akwa. E bibiri ha ọnụ. Ebibiela ọnụ ụzọ ámá ya n'ala. O bibiri ma gbajie mgbidi ya. Eze ya na ndị isi ya nọ n'etiti mba dị iche iche. Iwu adịghịzi ndị amụma ya. Enweghịkwa ike ịnụ ọhụ ọbụla sitere n'aka Jehova. Ndị okenye nke ada Zayọn nọdụrụ ala ma gbachie nkịtị. Ha atụfuola àjà n'isi ha. Ha ekpuchiwo akwa mkpuchi. Ụmụ agbọghọ Jerusalem na-eweda isi ha ala. Anya m jupụtara n'iru uju. Afọ m azaala. Uche m atụgharịala n'ala maka mbibi nke ada ndị m, n'ihi na ụmụaka na ụmụ ọhụrụ anwụọla n'okporo ámá nke obodo ahụ nye ndị nne ha, ebe achịcha na mmiri dị. Mgbe ha dara mba dịka ndị merụrụ ahụ n'okporo ámá nke obodo ahụ, na mgbe ha hapụrụ mmụọ
n'ime nne ha. Kedu ihe m ga-agba akaebe maka gị? Gịnị ka m ga-eji tụnyere gị, Ada Jerusalem? Gịnị ka m ga-eji tụnyere gị iji kasie gị obi, Ada Zayọn na-amaghị nwoke? N'ihi na mgbawa gị dị ukwuu dịka oké osimiri. Onye ga-agwọ gị? Ndị amụma gị achọọla gị ihe efu na ihe nzuzu. Ha ekpugheghịkwa ajọ omume gị iji weghachite ndọta gị, kama ha chọwakwara gị amụma ụgha na ihe kpatara ndọta. Ndị niile na-agafe n'okporo ụzọ na-akwọ aka n'ebe ị nọ. Ha na-akpọ isi ala ma na-efegharị isi n'ebe Ada Jerusalem nọ, na-asị, Nke a ọ bụ obodo a ka mmadụ na-akpọ? Nke a ọ bụ obodo a ka mmadụ na-akpọ izu oke nke ịma mma na ọṅụ nke ụwa niile? Ndị iro gị niile emepela ọnụ ha megide gị. Ha atawo ma taa eze ha, na-asị, Ka anyị nwụọ. N'ezie, nke a bụ ụbọchị anyị na-achọ. Anyị achọtawo ya ma hụ ya. Jehova emewo ihe o zubere ime. O mezuwo okwu o kwuru ogologo oge gara aga. Ọ tụdawo ala ma ghara inye gị ebere. O meela ka ihe niile dị n'ime ya dịka ihe mere ka onye iro gị bilie n'ezi gị. O mekwara ka mpi ndị iro gị kwalie. Obi ha tikuru Jehova, sị, O mgbidi Ada Zayọn, daa dịka ihe na-egbu egbu. Ehihie na abalị, enyela onwe gị ezumike. Ekwekwala ka mkpụrụ anya gị kwụsị. Bilie, tie mkpu n'abalị, na mmalite nke nche. Wụsa obi gị dịka mmiri n'ihu Jehova. Welie aka gị nye ya maka ndụ ụmụ ndị ikom ndị agụụ na-agụ n'akụkụ okporo ámá niile. Lee anya, Jehova, chee echiche onye mere otu a. Ụmụ nwanyị ha ga-eri mkpụrụ ha, ụmụntakịrị kwa otu ugboro. A ga-egbu onye nchụaja na onye amụma n'ebe nsọ nke Onyenwe anyị. Ụmụ okorobịa na ndị agadi dina n'ala n'okporo ámá. Ụmụ agbọghọ na ụmụ okorobịa m adawo n'okpuru mma agha. Igbuwo ha n'ụbọchị iwe gị. Igbuwokwa ha. Ị zọpụtaghị ha. Ị kpọrọ egwu m gburugburu gị dịka n'ụbọchị dị nsọ, nke mere na ọ dịghị onye gbapụrụ ma ọ bụ onye fọdụrụ n'ụbọchị iwe Jehova. Ndị m nyere nri ma mee ka ha dị ndụ, onye iro m riri ha. Akwụkwọ nke Abụ Arịrị, isi nke 3. Abụ m nwoke ahụ hụrụ ahụhụ n'ogwe iwe ya. O duhiewo m ma kpọbata m n'ọchịchịrị, mana n'ìhè. N'ezie, o tinyekwara aka ya megide m, nakwa n'oge gara aga. Anụ ahụ m emeela ka m dị ike, gbajiekwa ọkpụkpụ m. Ewuola m ihe. O ji nsị na ọrụ gbaa m gburugburu. O tinyewo ebe ndị gbara ọchịchịrị karịa, dịka ndị nwụrụ anwụ ruo mgbe ebighị ebi. O jiri ogige gbaa m gburugburu ka m wee ghara ịpụ apụ. O mewo ka agbụ igwe m dị arọ. Ọ bụ na mgbe m tiri mkpu ma gosipụta onwe m, ọ na-ewepụ ekpere m. O jiri nkume ya gbochie ụzọ m ma dọpụ ụzọ m. Ọ bụrụ m onye na-ebu ihe n'ebe m chere na dịka ọdụm n'ebe nzuzo. O kwụsịrị ụzọ m ma gbajie m. O mewo ka m tọgbọrọ n'efu. Ọ gbadoro ụtọ ya ma mee m ihe ịrịba ama maka akụ ahụ. O mere ka akụ ụta ya bata n'akwara m. Abụ m ihe ọchị nye ndị m niile na abụ ha ogologo ụbọchị niile. O ji ilu jupụta m, meekwa ka m ṅụọ ikpuru. O ji nkume gbajie eze m, fesakwa m ntụ. Otu a ka mkpụrụ obi m si pụọ n'udo.
Echefuru m ọganihu, m wee sị, ike m na olileanya m apụọla n'ebe Jehova nọ, na-echeta nhụjuanya m na iru uju m ekporo na nsị. Mkpụrụ obi m na-echeta ha, ewedakwara m ala n'ime m. Atụlere m nke a n'obi m, ya mere enwere m olileanya. Ọ bụ site n'ebe nke Onyenwe anyị ka anyị na-anaghị ekpochapụ, n'ihi na ebere ya adịghị ada ada. A na-eme ka ha dị ọhụrụ kwa ụtụtụ. Mmalite, ikwesị ntụkwasị obi gị dị ukwuu. Onyenwe anyị bụ oke m, ka mkpụrụ obi m kwuru. Ya mere, m ga-atụ anya ya. Onyenwe anyị dị mma maka ndị tụkwasịrị ya obi na maka mkpụrụ obi nke na-achọ ya. Ọ dị mma ịtụkwasị obi ma chere nzọpụta Onyenwe anyị. Ọ dị mma ka mmadụ bụrụ yoke site na nwata. Ọ nọdụrụ naanị ya ma gbachi nkịtị n'ihi na o wetawo ya n'isi ya. Ọ na-etinye ọnụ ya n'àjà. Ọ bụrụ na olileanya dị, ọ na-aṅụrị ọṅụ na ndị na-eti ya ihe. O jupụtara n'ịta ụta n'ihi na Jehova adịghị ahapụ ruo mgbe ebighị ebi. Ma ọ bụrụgodu na ọ na-ekwe ka ihe mee ya, ọ ga-enwe ọmịiko dị ka ọtụtụ ebere ya si dị, n'ihi na ọ naghị enye ntaramahụhụ, ọ naghịkwa emegbu ụmụ mmadụ. Ọ na-akụpịakwa ndị niile a dọrọ n'agha n'ụwa n'okpuru ụkwụ ya. Ọ na-achụpụkwa ikike mmadụ n'ihu onye kasị elu. N'ịtọhapụ mmadụ n'ihu ya, Jehova anaghị ahụ ya. Onyenwe anyị abụghị onye bụ onye na-asị, "O meela, emechala ya. O meela, emechala ya." O nyere iwu. Ọ bụghị ihe ọma, kama ọ bụ onye elu. Gịnị mere nwoke ahụ nke si n'ọnụ onye kasị ụgha pụta iji eru uju? Mmadụ na-ata ahụhụ n'ihi mmehie ya. Ka anyị chọọ ma nwalee ụzọ anyị wee laghachikwute Jehova. Ka anyị welie obi anyị elu n'aka anyị nye Chineke n'eluigwe. Anyị emehiewo ma nupụ isi. Ya bụ na ichebeghị anyị. I tiri mkpu n'iwe ma kpagbuo anyị. I gburu ma ọ gbagharaghị anyị. Iji igwe ojii kpuchie onwe gị, ka ekpere anyị wee ghara ịla n'iyi. Imewo ka ọ bụrụ ihe mkpofu na ihe mkpofu n'ime afọ ndị mmadụ. Ndị iro anyị niile emepeela ọnụ ha megide. Ha na-atụ egwu. Ọnya na-abịakwasị na mbibi. Anya m na-atụba mmiri mmiri maka mbibi nke ada ndị m ada. Anya m na-ada na-akwụsịghị akwụsị ma ọ dịghị akwụsị ruo mgbe Jehova lere anya ma legide anya site n'elu. Anya m na-agbawa n'obi m n'ihu ụmụ agbọghọ niile nke obodo m. Ndị iro m achụọla m dịka nnụnụ na-enweghị ihe kpatara ya. Ha mechiri ndụ m n'ụlọ mkpọrọ ma tụba m nkume. Mmiri ahụ gbapụrụ n'elu isi m wee chee, ebibiwo m. Akpọkuola m aha gị, Jehova, site n'ụlọ mkpọrọ kacha ala. Ị nụrụ olu m. Egbochila anya gị n'ịsụ ude m na mkpu akwa m. Ị tụgharịrị azụ n'ụbọchị m kpọrọ gị oku. Ị kwuru sị, atụla egwu. Ị kwadoro okwu mkpụrụ obi m ma gbapụta ndụ m. O Jehova, ịhụwo mmejọ m. Ikpekwara m ikpe. Ịhụwo ịbọ ọbọ ha niile na ụzọ ha si enupụ isi megide m. Ịnụwo mkparị ha, o Jehova, na echiche ha niile megide m. Ọ bụ na egbugbere ọnụ nke ndị biliri megide m na-akwatu ha megide m. Lee, nọdụ ala ha na mbili elu ha, dịka m bụ abụ ha. Nye ha ụgwọ ọrụ, o Jehova.
dịka ọrụ aka ha si dị, nye ha mwute nke obi, nyekwa ha nkọcha gị, chụso ha n'iwe, bibie ha n'okpuru eluigwe, o Jehova. Akwụkwọ nke Abụ Arịrị, isi nke 4. Olee otú uru ahụ si dị oke njọ! Ọnụ ahịa kachasị oke ọnụ ahịa agbanweela, nkume nke onye nsọ ahụ agbanweela. Ndị ama ama bụ Zayọn, bụ ndị a gbasasịrị n'okporo ámá niile dịka ihe eji ọlaedo mee. A na-ewere ha dịka ihe eji ụrọ kpụọ, bụ ọrụ aka onye ọkpụ ite. Dragọn na-ewepụta ara ha ma na-enye nwa ha ara, mana ada ndị m aghọọla onye obi tara mmiri dịka enyi nnụnụ n'ọzara. Ire nwa na-aṅụ ara na-eme ka akpịrị kpọọ nkụ dị ọcha. Ụmụntakịrị na-arịọ maka nri, mana ọ dịghị onye na-agbaji ya maka ha. Ndị ji obiọma na-eri nri na-ala n'iyi n'okporo ámá. Ndị e wetara maka akpụkpọ ahụ jide ire. Ajọ omume nke ada ndị m dị ukwuu karịa mmehie Sọdọm, nke bibiri dịka n'otu ntabi anya. Ọ dịghịkwa onye dọbara ya aka. Ndị Nazaret ya dị ọcha karịa snow, ma na-acha ọcha karịa mmiri ara ehi. Ahụ ha siri ike karịa nkume dị oke ọnụ ahịa uhie uhie. Ha dị ka safaia akpụchara akpụ. Ugbu a, ihu ha dị ojii karịa nduru. Ị gaghị amata ha n'okporo ámá. Akpụkpọ ahụ ha apụọla n'okpuru ha. Ha akpọnwụwo dịka ụlọ anụ. Ndị eji mma agha gbuo dị mma karịa ndị agụụ gburu, n'ihi na ha na-apụ n'anya dịka a ga-asị na e tiri ha ihe n'ihi mkpụrụ ubi. Aka nke ụmụ nwanyị nwere ọmịiko emeela ụmụ ha nwoke n'ihi mmehie nwụọ. Onye ọbụla akara aka ha na-ede, Jehova emezuola ihe o bu n'obi ime. Nhazi nke ada nke ndị m emebiela ntọala ya. Iwe ọ gbanyere ọkụ na Zayọn nke mkparị. O kpughere ọkụ ya. Ndị eze ụwa na ndị niile bi na ya nke ụwa agaghị ekwere na onye iro abatawo, nke ndị amụma ya na ajọ omume ya. Ndị nchụaja, ndị wụfuru ọbara nke ndị aka nri, nọ n'etiti ya. Ha na-agagharị dịka ndị isi n'okporo ámá. Ha dịkwa ka ndị isi. E merụrụ ha ahụ site n'ọbara nke e mere na ha ga-eme, ma ha emetụghị uwe ha aka. Tikwuru ha sị, pụọnụ ndị rụrụ arụ, ndị a na-emerụ emerụ, ndị a pụọ, emetụla aka. Ya mere ha gbapụrụ ma wagharịa. Ọ bụ n'etiti mba niile ka ha ga-akwụ. Anọgidela n'ebe ahụ ọzọ. Iwe nke Jehova agbasasịwo ha. Ọ ga-eme ha echeghịkwa banyere ha ọzọ. Ha achọghịkwa mata ihu ndị nchụaja, ọ bụghịkwa ha nwere ọmịiko n'ebe ndị okenye nọ. Mgbe anyị na-eche enyemaka anyị, anya anyị dị n'anya anyị ada n'ihi na n'oge anyị nọ na-eche, anyị chọrọ mba nke na-enweghị ike ịzọpụta anyị. Ha chụpụrụ steepụ anyị n'ihi na anyị enweghị ike ịga n'ụzọ anyị. Ọgwụgwụ anyị agwụla, ụbọchị anyị ezuola n'ihi na ọgwụgwụ anyị abịala. Ndị na-akpagbu anyị dị ngwa karịa udele nke oké osimiri. Ha na-achụso ndị iro anyị n'ugwu ma na-eche ha n'ọzara. Iku ume nke imi anyị, onye na-enweghị aha Onyenwe anyị, ejidewo n'ọnya ha. Onye anyị kwuru maka ya sị,
N'okpuru ndo ya ka a ga-echebe anyị n'etiti ndị mba ọzọ. Ṅụrịanụ ṅụrịa ọṅụ Ada Edom onye bi n'ala. Iko ga-agafekwa gị, ị ga-aṅụbiga mmanya ókè, ị ga-agbọ agbọ, a ga-emezu ntaramahụhụ gị. Ada Zayọn. Ọ gaghị adọta gị n'agha ọzọ, kama ọ ga-elebara mmehie gị anya. Ada Edom. Ọ ga-ekpughe mmehie gị. Akwụkwọ nke Abụ Arịrị, isi nke 5. Cheta, Jehova, ihe dakwasịrị gị. Tụlee ma lezie anya. Enyefewo ihe nketa anyị n'aka ndị mba ọzọ, ụlọ anyị maka nkọcha, ndị na-enweghị nna anyị na ndị mba ọzọ anyị. Anyị bụ ndị nne na-enweghị nna dịka ndị inyom di ha nwụrụ. Anyị aṅụwo mmiri anyị n'ihi ego, a na-erekwa osisi anyị maka ego. Olu anyị nọ n'okpuru mkpagbu, ike agwụla anyị. Anyị enweghịkwa izu ike. Anyị enyewo ndị Ijipt anyị na ndị Asiria aka, anyị onwe anyị na nri. Ndị nna anyị ndị afọ juru eju mehiere. Anyị abụghịkwa ndị anyị buru ajọ omume ha. Ndị ohu chịrị ha n'aka ha, ọ dịghịkwa onye napụtara ha aka. Anyị nwetara nri anyị site n'ibu arọ nke ndụ anyị, n'ihi mma agha nke ọzara. Akpụkpọ ahụ anyị dị ka nwa ọkụkọ n'ihi oke ụnwụ. Ha metọrọ ụmụ nwanyị Zayọn na ụmụ nwanyị nke obodo Juda, ndị isi nọ n'ebe ahụ n'aka. Ha sọpụrụghị ihu ndị okenye. Ha gbawara akpịrị ụmụ okorobịa, ụmụaka nọkwa n'oke ọhịa. Ndị okenye kwụsịrị ịpụ n'ọnụ ụzọ ámá, ha kwụsịkwara ịbụ abụ. Obi ụtọ nke obi anyị lara n'iyi, ọnwụ anyị aghọọ iru uju, okpu isi anyị adaala, ahụhụ dịrị anyị ndị mehiere. N'ihi ihe ndị a obi anyị na-ata ahụhụ, anya anyị adịghịkwa mma n'ihi ugwu Zayọn nke tọgbọrọ n'efu. Nkịta ọhịa na-agba ọsọ n'elu ya, ma gị onwe gị Jehova na-ebi ruo mgbe ebighị ebi. Ocheeze gị na-adị site n'ọgbọ ruo n'ọgbọ. Gịnị mere iji chefuo onwe gị ruo mgbe ebighị ebi, ma hapụ onwe gị ruo ogologo oge? Chegharịanụ gị, Jehova, anyị ga-atụgharịkwa laghachi n'ụbọchị anyị dịka ọ dịbu.